Eh, Chanaga. You want a chin? Oh, dear. Okay. Come back, I'm not Amagunze bobodeze Amagunze maivanalo Good man, sir. Morning. God bless you, sir. How you doing? I'm fine. What do you want, sir? Bumja, 600. Will you keep quiet? 600. Here the honor now. Man, I got my hand. You only waka come. Buhari, but I can appear next level. no, I'm man. Aboro na ebe m no ka ị ga-anọ wee Go. pụta n'ife gara rọn. Ya gbagara Buhari ife niile. Ife a nọ nkịta bụchi bụ anọ ọzọ. Akwụkwọ akụ ka m na-ata ụta. Oh, if I got to come now, ban, gonna go to my get. Jesus is Lord. Ife m na ga-ego ugbu a 15 naira ka m na-ege. Boy, I can achieve. And the boy, I am be back even at one. I should have bought a buy now, teacher. No, boy, you go. If I never 10 naira, 1 naira. Market when I get up with 100,000. Ama m n'ụwa kpọmkpọgo ka anọ zi mana ọga 15 naira ka m ga-enye gị. Wow. Wara ukpe. Wala de. Ko ha arama 50. Aga mo ya na bunza, what am I mean? Ebe na-ekwugo Na dollar is go now. Say na la queen na no go now. We ya bi yo di area. E wata go. So kwa nyen wa. ka gota ndị ife na mmadụ. Ah, go even na go China na Taiwan na different. Ọ ha ka na-eme. Ay, we dey di area now. Mana abụ m okporo ọgụ na adọ na ezo m ka ị ga-anọ wee kpọte. Nwe ka gị ka m jeru gị ibe. Gage. Ma awụ ga aka m gị oyi. Amagunze bobario Onyo mato chukwu nwa Amagunze Amagunze bobodeze Ati gego. Ha. Abụ ome anyị. Ụwa mụ. Biscuit. Ego anyị anyọ m ịkpa. 150 obodo. Actually go give police. Police. And no police. Anyị ga na ọgụ police adị. Here is God. No. Hey, you la hold up.